Ụbakwala ọ bụzi onye na-akpọtụnụ Meks Nwa Ohabuenyi onye egwu ọ bụ ife kwuru ka a na-eme o solo n'ebe ka anyị na-ejezinu Okpo Community n'Enugwu Ezike ebe amụlụ ndị odogbunu ndị ọka na mgba ma kedụzi ndị anyị na-ekwunu Okpo G50 ndị obodo ji bilinu ndị nnekwu ego n'ezenu ndị odogwu kafa na-apụtanụ Okpo G50 ndị obodo ji eje ndị obodo ji eje ndị obodo ji ejenu ndị obodo ji eje ndị anyị ji mala obodo ndị obodo ji eje n'ụlọ so n'isi mmiri ndị obodo ji eje ndị obodo ji eje n'ụlọ nwere bụ nwefunu ndị obodo ji eje ndị obodo ji ejenu ndị obodo ji eje ndị obodo ji webilinu ndị obodo ji eje ndị obodo ji eje Okpo G50 adreesị ndị Okpo nnukwu mmanwụ na-eze ezonu maka fabata n'obodo na fa na mmanụ ndị eji mmanụ obodo unu sowe bilinu Okpo G50 asị n'ịkpata ego dị iche nụ n'inwezi obi o ji eri ego dịkwazị iche nụ Okpo G50 n'unu kpatala ego nụ ma nwekwezi obi eji eri ego nụ a na-emezi ife n'obodo wee na-adị mmanụ Okpo G50 isi mmiri na tatanụ ajụjụ ka m na chunu isi mmiri datatanụ n'unu so n'isi mmiri nụ Okpo G50 ndị obodo ji eje ndị obodo ji eje ndị obodo ji ejenu ndị obodo ji eje ndị anyị ji mmanụ obodo ndị obodo ji eje n'ụlọ so n'isi mmiri ndị obodo ji eje ndị obodo ji eje n'ụlọ nwere bụ nwefunu ndị obodo ji eje ndị obodo ji ejenu ndị obodo ji eje ndị obodo ji webilinu ndị obodo ji eje ndị obodo ji eje ekene lụmụnụ ndị Okpo G50 na afọ riri nnenu ka anyị jee kenenu nnukwu mmadụ odogbunu na onye ka anyị na-ekwunu Odo Simon etinyezi 10 million ọgaranya na-eme ọfụmanụ oke nwanne ga-adịnụ n'iso n'isi mmiri nụ etinyezi 80 million
Papa Jesus n'isosi n'isi mmilinu chai ka anyị jee n'obi odogbunu ọ bụzi onye ka anyị na-achọnu Tim Sochas onye ọma Tim Sochas Solomon Ejofidokonu oke nwa bilinu n'iso n'isi milinu isi milion tata o Tim Sochas odogwu n'iso bilinu ekene kenelu munu izi manu Chukwuemeka Nweze odogwu n'iso n'ubilinu izi manu ekene mu n'eluyinu n'iso n'isi milinu isi milion tata o chai ka ijesi ekenenu nnukwu mmadụ odogwunu na onye ka anyị na-achọnu Alert Master Emenite nwanunu Emenite Dynamic odogwu n'isobilinu na onye chi gọziri n'elu ụwa Chukwu agọzigo ya nụ iso n'isi mmilinu n'ifekwu ka na-emenụ Okpo G50 unu erikanụ a ga-ekwu one ya ronenụ ekene kenelu ma ojogbunu akụ mechara bịa n'ikpeazụnụ oke nwanne ga-adịnụ Timothy Chika Nwodo akụ mechara bịa n'ikpeazụ odogwu n'iso bilinu Tim Chika Nwodo onye ọma n'ịgadịnụ n'iso n'isi milinu isi milion tata o kedu maka Team Global onye ọma Team Global odogwu n'iso zibilinu onye ka anyị na-ekwunu eya Timothy Uchechukwu n'ịgadịnụ Team Global bilinu onye ọma n'ịdanye mmanụ n'iso n'isi milinu kedu maka Big Team Izuchukwu Okafọ Big Team odogbunu oke nwa bịafụ mmanya n'iso n'ife a na-emenụ n'iso n'isi milinu isi milion tata o mbanụ kedu maka Ikemefuna Edo Stateman odogbunu nnukwu nwa bilinu Witness Ikemefuna Eda na South odogbunu ndị eji mmanụ obodo onye ọma n'ịgadịnụ n'iso n'isi milinu Edo Stateman keduzi maka Simple Man Simon Uchechukwu Idoko odogwu Simple Man Simple n'iso bilinu onye ọma n'ịgadịnụ Simple odogwu n'iso n'isi milinu isi milion tata nụ Okpo G
G50 amakanu n'ụlọ nwere bụ nwefunu ndị gụrụ akwụkwọ dị ya nụ ndị gbara ego oyibo ndị nwere amamife Okpo G50 amaka kedu maka ziko ọtọ n'igadinu eze Moses zuika n'Igbo dogbunu onye ma n'isobilu n'iso n'ife na-emenu iso n'isi mmiri ziko ọtọ odogwu n'igadinu keduzi maka Injinia Samuel Ekenobona Structure odogwu na-eme ọfụmanụ nnukwu mmadụ odogwu Structure n'iso n'isi mmiri onye ma na-edanye mma odogwu na-ekene n'iso n'isi mmiri anya na-asịnụ na India ka anyị jee kene odogbunu kedu maka egbe hiti India rubis odogbunu eya Ifeanyi Godwin onye mani ga-adịnụ n'iso n'isi mmiri isi mmiri ọ na-atata keduzi maka Som Divine odogwu n'isobilinu ọ bụzi onye ka anyị na-ekwunu eze Chinedu Matthew odogwu n'isobilinu n'iso n'isi milinu n'isi mila na tatanu kedu maka dị soleti onye Chimereze n'enu ụwa odogwu dị soleti onye mani ga-adịnụ ugwu anyị Solomon Ugochukwu dị soleti onye Chimereze anyị si na ọ ga-adịrị gị mmanụ ka anyị kene n'odogbunu onye ka Judu nwe ya ọ tọrọ iche odogbunu nwanne mmadụ na ịgadịnụ onye ka Chi Judu eya ọ tọrọ iche n'isozi n'isi mmiri ọ ga-adịrị gị mmanụ keduzi maka Sylvester Ifeanyi Chukwu Enugwu nnukwu mmadụ n'iso n'isi mmiri Enugwu n'ịgadịnụ onye ọma na-ede anyị mma kenelu m omepe ya osu eziokwu atụ egwu onye ọma n'iso bilinu eziokwu atụ egwu na Lagos mainland n'iso n'isi mmiri keduzi maka the senator Kelvin Eze nnukwu mmadụ odogwu n'isobilinu n'iso n'isi mmiri the senator nnukwu mmadụ n'igadịnụ iso n'ife a na-eme
n'iso bilinu eze Timoti onye kachika m na kpọnụ n'iso n'isi milinu isi miliona tatanụ. Keduzi maka eze Dominic John Izuchukwu Don John Fabrics nnukwu mmadụ odogwu n'isobilinu na ka onye na-eme n'ụwa n'anya ga-eji mali ya nụ. Don John Fabrics odogwu n'idanye mmanụ n'iso n'isi milinu. Kedu maka Jesse Zepsi na odogwu nnukwu mmanwa na-eze ezonu John Chibuzo Sebedi n'iso bilinu n'iso n'isi milinu. Jesse Zepsi Nigeria Limited isozi n'ife a na-emenụ. Ka anyị jeze kene odogbunu ndị obodo ji wee bilinu. N'onye ka anyị na-ekwunu eze Kevin Obinna ọba na Sangonu nnukwu mmanwụ n'iso bilinu n'iso n'ife a na-eme ọba na Sango oke mmanụ idanye mmanụ isozi n'isi milinu. Keduzi maka Linus Eze Onadeze Worldwide nnukwu mmadụ n'iso n'isi milinu. Iso n'isi milinu ndị na-eme obodo delu Onadeze Worldwide oke nwanne ga-adịnụ ịdị anyị mmanụ. Ekene kenelụmụ ihe me Stanley Nwodo Classic Stanley onye ọma n'iso bilinu. Classic Stanley n'ịga dịnụ odogwu onye mmemenu Stanley Nwodonu onye ọma n'ịga dịnụ n'iso n'isi milinu isi miliona tata. Ebuje odogbunu ebuje n'iso bilinu Udaya John Martins Ugochukwu n'iso bilinu. Mr. Ebuje Udaya John Martins n'iso n'isi milinu. Ka anyị jee n'obi odogbunu ọ bụzi onye ka anyị na-achọnụ ndị Chukwu gọziri agọzinu. Odogwu S-Class nnukwu mmadụ n'iso bilinu. Kedu maka Young Chief nnukwu odogbunu onye ọma n'ịgadịnụ ndị eji mala obodo oke nwa n'ịgadịnụ n'iso n'isi milinu. Na onye ka anyị na-ekwunu Christian Chekwubo Okenyi the Young Chief n'isozi n'isi milinu. Keduzi maka ụba odogwu na-eme ka ọranụ
Nicholas Christian Onyedika Uba Global Nisosi nisi milinu Uba ni danye manu Uba ni lulelunu Onyoma biko bilinu Kedusi maka Woruwa Junior Ambrose Ikechukweze The German Machine Odogwu n'isozibilinu The German Machine Woruwa Junior Onyoma n'igadinu n'iso n'isi milinu Isi miliona tata Solo Kedusi maka doctor Dr. Meka Mweze Odogwu Livinusu Oke mwani gadinu Niso nifane menu Kedusi maka Okeji Ekene Akubandeze worldwide Akubandeze worldwide Odogwu nilulelunu Ekene mwokenyi Oke mwani gadinu Niso nisi milinu Okpo G50 Umerikanu Ndị na-edozi obodo Kedusi maka ikuku ego na Switzerland Okpo na Chijioke nnukwu mmadụ n'iso n'isi milinu Odogwu biko bilinu ikuku ego nu oke nwa n'iso bilinu iso n'isi milinu ikuku ego na Switzerland anyị si na ọ ga-adịlị gị mmanụ onye ọma David Ugochukwu Ogochukwu nwokenyi ndị eji mmanụ obodo David Ozedi onye ọma na ị ga-adịnụ ịdị anyị mmanụ Kedusi maka Nwachinawaroji Odo Celestine Onyebuchi nnukwu mmadụ onye ọma nilulelunu n'iso n'isi milinu n'okpu mamanu n'iso n'ife a na-eme nwanne bilinu Nwachinawaroji anyị si na ọ ga-adịlị gị mmanụ ka anyị jee n'obi Odogbunu akụsi na chi Odogbunu Matthew Nwaji onye ọma na ị ga-adịnụ n'ibu nnukwu mmanwụ akụsi na chi Power Kedusi maka Jakota nnukwu mmadụ na onye ka anyị na-ekwunu Kelvin Ada Jakota n'iso n'ife na-emenu Jakota worldwide Odogwu n'iso bilinu isi mila na datanu nyakamu na junu iso n'isi milinu
ome 1 na-ezikọba. Anyị si n'oge adịghị gị mmanụ n'isokwazi n'isi mmilinu. Anyị achọba Sejudu nnukwu mmadụ, Sejudu nnukwu mmanwụnụ, Sejudu n'ibodogwu oke nwa bilinu n'iso n'isi mmilinu. Na onye ka anyị na-ekwunu? Eya Jude nnukwu mmadụ. Anyị si n'oge adịghị gị mmanụ. Ojogbo Matthew odogwu Ojogbo Matthew ma sochi global n'iga dinu. Onye mmanụ isobilinu n'ifi na-eme n'ụwa n'anyị na funu nwanne jeje mbodogwu. Ojogbo Matthew ma sochi global iso n'ife na-emenụ. Keduzi maka eze Israel Ifeanyi Chukwu nwa Chimereze nnukwu mmadụ. Onye mani ga-adịnụ nwa Chimereze n'ụwa. Onye mani isobilinu isi milada tatanụ iso n'isi mmilinu. Isi milada tatanụ agụmọmodogwunu agụmọmenigadinu. Onye mani danye mmanụ, onye ọma bilinu n'iso n'isi mmilinu. Isi milada tatanụ, isi milada tatanụ na nya ka niile kwunu iso n'isi mmilinu. Na onye ka niile kwunu? Onu Godswill Kanayo agụmọme. Anyị kenelu inu. Okpo G50 rikanu. Unu karịrị akarịnụ. Keduzi maka ukwu anyị Sebastian Alfred Sub US Texas Limited onye nnukwu ego odogwu n'isobilinu. Sub US ukwu anyị Alfred onye mani danye mmanụ anụ nwere obi odogbunu n'iso n'isi mmilinu. Isi mmiri na tatanụ. Keduzi maka Onyeka Kinsili Eze Omife Jidofọ n'isozi n'ife na-emenụ. Odogwu na-eme ọfụma. Kinsili Nwekenu Omife Jidofọnụ onye ọma n'isobilinu iso n'isi milinu. Mark Infinity odogwu n'ịdanye mmanụ. Mark Nweze asị m na ị ga-adịnụ n'ifi na-eme dị anyị mmanụ. Infinity anyị si gị gaa n'ilunu n'ifi na-eme dị anyị mmanụ. Okpo G50 unu erikanụ, unu balụbanụ.
mana ọ ga-adịzi mgbe ọzọ nụ. Anyị kenele unu niile nụ. Obodo mana unu nọ maka na ife unu na-emenụ n'obodo na afọ na-afụ ya anya nụ. Ogbu ụmụọma kọmuniti na afọ nwere bụ nwefunu ndị nwere amamife nụ ma ndị gụrụ akwụkwọ n'afọ na ya nụ. Okpo G50 amaka Okpo G50 ndị obodo ji eje nụ. Unu nwere bụ nwefunu ndị eji mmanụ obodo ndị obodo ji eje nụ. Okpo G50 amaka nụ. Anya na nụ Okpo G50 Okpo na amaka mmanụ obodo ji eje nụ. Anya na nụ na Meks Nwa Ohabuenyi na mụ kenele unu niile nụ.